Oyagoka bagidi. Mbubani aji kwa mwero ngwa geta geta. Okoma fugo ni tuna bani no kuni batako na kwala buga mango geta geta. Okoma po. Senior brother. Beda yemwa. Dawo gembe uri. Dawo je ugogo. Okuni yilo no. Dawo je ugogo. Okwa yono. Ogama. Opeka banu ni bie banu banu na gaga. Imano wolo ndi na eje mba ri won. Atuzo kwa ga atuzo palo nkeji si na ku. Okwa yono. Nnekwu mmọnwụ. Ịdị oke. Number 1. Okwu anyị ọnụ. Atuzo palo nkeji si na ku. Atuzo palo nkeji. Okwa yono. Wogaranya dibia do welu kanya wekugwo. Ewembo na wenu male. Ewembo na wenu male. Ewembo na wenu. Oyegwa. Stanley. Hey! Nganga kanje obodo mmagbo. Nwata gbagari ani bia na ngoko no kpari anajo bia. Mbada bona. Yezigbo dinta anazigbo di no bia. Ogbo bugo dogu ja kpata ego. Odogu nwo bia kpata ego. Abudi ke je bugo nkiri di ke ja kpata ego. Yegro di do. Onye mgbe obi ọ bụrụ odogwu a na-agwa na-eme mkpọtụ odogwu a na-agwa na-eme mkpọtụ ụgama nwa gedegede mgbịrịmgba ego na-akụzikwa n'ike mgbịrịmgba nwa gedegede na mgbịrịmgba ego na-akụzi ike ụgama nwa gedegede kedụ ibe ya agwabachighị ibe ya agwachighị ka oke aji ike egunu oga joke gunu wele go ligo di tabu we toba ngimma wele ko erisi akwa nwenu ndi cha nwoke m ego kali ro nwe kwentu ego di tabu ego di nneguta ego di otulo di nwoke m bana tule mbali amu ibuko nwanne nwa lowo ogiri Nogudo. Abonya na kulegwa mama wekwe na abia ogama abamba gbagba na ọzọ dị mgbada pauza go wuru ni odi ogama ya dodogwu ibe aguje mi de na vo
ibe nkịta ji eme ile ya n'ime ọkpụkpụ nje ekwu okwu mana ọ dị n'ire mmọnwụ na bụ egbe ụmụntị ga ngwa nke ibe mabata ụtụrụ oge ọ dị ka ọ dị n'ido oge m ibe ogoli nne nwaanyị jiri nwayọọ kpọcha ndị okwu oge m ọrịa nwayọọ tewere gị ibe dụọ n'ebe nna na nwa na mmụọ ntụ ga na mwegwuri nwayọọ na rụgbo oriri nto nwoke jewugwo m oge m anọ na-atụ na mmọkwa oge ọkpa na-eyiri akwa odogwu na-egburu abụgo odogwu na-egburu abụgo nwoke teghete gama dike azụ ụgbọ na anụ ụda mmiri oge eteghete ebuli mmiri dịcha n'ụgbọ ya ga osimiri nwoke m gama ịbịaga m ije ka onye ije awọ mma ndịrị ga obi okwu ji amụ nwa gama dike onye nwe obi ụwa oboji garia ugama ala ọbụ na-agụ na mmanwụ kwu n'iro iwe nwe ugama dike mazabụ ogori ọbara mmanụ ọnwụ dị n'ime ndị ọta obi ji bụrụ nụ ndị mmiri akpa ọkara ịta ọkpa akpụ ndị mmiri o ka ịta ọkpa na ụlọ arụsị ipi na-abịa ibe ya agbachi m oge obodo n'ugbo ụgamgbe eji ahụ ego ụgamgbe eji ahụ ego ụgamgbe adụrụ m ogo gogo chi mgbene abịagbo oge ọkpọwa mgbe ndị buru iche ji eje abịa okwu anyị ọnụ Hello, Chief. Onye jiri ego nọga onye ọbara gọrụ na-alụ nwoke m ụgọmadebe na ọbara na-alụ Ọ bụrụ ihe mebiri ana m ọ abịa. bụrụ ihe mazụ wizi sigwa m ebe a na-akụ nyawadụ mgbe onye mazụ gụwa mmanwụ nri ebe a na-akụ azụ mkpụrụ azụ